Ndị otu Cummins West Africa Limited agbapego amụma inye aka wee na-akwado agụmakwụkwọ nka n'obodo dịgasị iche iche bụ nke ha buru wee banye na ogige ụlọ mmụta John Bosco Institute nke Teknọlọji dị n'Obosi n'okpuru ọchịchị ime obodo Idemmili North dịka otu n'ime oke na ọrụ dịrị ha bụ otu ha ga na-atụnye maka uto na mmepe nke gburugburu ọbụla ebe ha nọ arụ ọrụ. Ya bụ amụma ka ndị ụlọ ọrụ a na-ekwupụta na ebumnobi ha bụ ịdị na-akwado na ụdị dịgasị iche iche ọkasị nka ụlọ ọrụ nakwa ụlọ mmụta dịgasị iche iche iji wee nyere ha aka na-eto ma na-abawanye ma bụrụ ndị nke na-elekwasị anya ọkasị n'ebe ndị nke nwaanyị nọ ka ọ dị n'aka Nwaolisa kọtọpụrụ gị akụkọ a. Mgbe ọ na-agwa ndị bịara ya bụ ọgbakọ okwu ka onye ji ọkwa dịka vice president ma bụrụkwa onye managing director Cummins West Africa Middle Belt bụ Maazị Terry Pemi kwenyere nkọwa maka ya bụ amụma ọlụ ma bụpụtakwa na njikọ aka bụ nke malitere n'ime arọ 2012 bụ maka iji wee zụọ ndị mmadụ tụmadụ ndị nwere ọka ọra ha na ka ha nwee ike nweta ohere ọrụ n'ime obodo dị iche iche. Ọ ga-anịrị wee kwupụta mkpa ọ dị iwulite ọnọdụ ndị na-etolite etolite site na ịkụzi ife ga-enye aka inweta ohere nka na ụzụ n'ime ala anyị ma kwupụtakwa na njikọ aka ha na JOBITCH bụ abụrụgo nke ịbụọ na Naịjirịa ma bụrụkwa nke bụ 28 na mba ụwa gbaa gburugburu. N'okwu ya na ya bụ mmemme, onye rektọ nke ya bụ ụlọ akwụkwọ bụ Reverend Fada Matthew Adeteloye gara n'iru wee kelee Cummins maka njikọ aka dị otu a ime ka ụlọ akwụkwọ abụrụ ọkaibe na mba ụwa nakwa inyere ndị nwa atụ n'ọnụ aka ịkwalite ọnọdụ ha. N'okwu ya n'aha ndị ji ego achụ ego n'Ọnịcha ka onye isi oche nke Gates Associate Industry bụ Chief Ikem Ọsọnankpọ gara n'iru wee too amụma dị otu a bụ nke o kwuru ga-amịta mkpụrụ dịka esi wee tụọ anya ya. O jikwara ohere ahụ kpọọ ndị ụlọ mmepụta ngwaahịa dị iche iche okwu ka ha ṅomie nzọụkwụ nke Cummins. Na mbụrị ka onye ji ọkwa dịka onye program anchor bụ Oriakụ Ifeyinwa Alex Anene gara n'iru nye nkọwa maka ọlụ ha dị iche iche n'ime obodo dị iche iche ma gosipụtakwa ndị ritegoro elele na njikọ aka dị otu a. Na nkụzi nke ya ka otu onye nnọrọ onwe ma bụrụkwa onye lead consultant of Tributary Initiative for Learning bụ Oriakụ Eniola Adifoye gara n'iru wee kpọọ gọọmenti n'alaka dị iche iche ka ha kwalite nkụzi nke nka na ụzụ bụ nke ọ kọwara ga-enye aka iwulite ndụ ndị mmadụ. Ọ kpọkwara lere banyere ọnụọgụ ụmụ nwaanyị n'ihe gbasara nka na ụzụ. Na mkparịta aka nke ya ka otu nwata akwụkwọ na ya bụ ụlọ akwụkwọ ma bụrụkwa onye litere elele ego akwụkwọ n'efu bụ Nwaada Anastasia Ụkamaka gara n'iru wee kọwaa mkpa ya bụ njikọ aka dị ma kpọkwa oku ka ọtụtụ ụmụ nwaanyị dị iche iche nọ n'ime obodo were ohere dị otu a. Na nzaghachi nke ya ka onye managing director nke Cummins West Africa bụ Maazị Okechi Igwebike kpọrọ oku ka ndị eji okwu ha bụ izu jikọrịta aka wee kwalite ihe gbasara mmụta nka na ụzụ maka ọtụtụ nke akụ na ụba ala anyị. Ihe pụtara ihe na ya bụ mmemme bụ ngagharị nke agagharị na ya bụ ụlọ akwụkwọ nakwa ịgbape ebe na-enye nkụzi maka nka na ụzụ gụnyekwara onyinye akụrụngwa dị iche iche enyere iji wee na-enye ọzụzụ n'ebe ahụ. Site na JOBITCH Obosi, ọdịnaka Nwaolisa, ka akụkọ ụwa ABS.